Nnọọ na nkụzi nke tata. You are welcome to today's class. Tata anyị ga-amụkwa mkpụrụabịdịị isii ndị a: lee, mee, nee, nwee, nye. Today we are going to study another 6 Igbo alphabets, which are lee, mee, nee, nwee, nye. Ịkpọpụta mkpụrụabịdịị ndị a na okwu eji wee mebe. Pronouncing the alphabet with their words. Lee, lee, letter, letter. Mee, mee, mbe, turtle. Nee, nee, ngaji, spoon. Aṅụ, bee. Nwee, nwa, baby. Nye, nyaa, drive. Thank you. Daalụ.